Nemoda ni bogwa mukange mewa. Ayananda Nigeria na kwado yasa. Odo ayananda Nigeria mne wote sigo. Yo ewe. Ayatese kwa ma Nigeria mne wote sigo. Anya Nigeria nani. Nanya nado. Ibani na chili Nigeria. Ayatese kwa ma ndi mne woluweze. Chili na mu. Ayatese kwa ma bamukange mewa. woluweze. Chili na mu. Madu kane kuwa. Abaka wedawa. Unukwe. Weduwa unadudu. Aigara mazina kawena. Onye baka wedawa. Malaka wena mo. Webia na diri ya mo. Iyo na mu ewuwa. Agbono libya. Wadi ya gaputa lili ya nonu kana kowa lunu. Ibe na chi Nigeria. Ibe ni na chi Nigeria. Ibu nunewu. Kereba anyi neje. Ili na mizi. Nigeria libiwo. Nigeria libiwo. Iyo. Ndi shi ya dawu na aka. Wangwarazi bunu neme. Una maraze bunu neje. Bunu neje iru. Bunu neje nazu. Haro diya ewu. Iwe na mbeli Igbo iwe mego Nigeria res. Sijedu n'aka nwa m. Mazi nna m nke galu. Ya bụ okwu abụ n'ọnụ. Ya bụ ebe anọ. Ngele egwu ga na njele n'ezo. Nnamuli Igbo nnamuli. Ligilata. Protest ya mere n'ime Nigeria. Kedu ibe emetere n'ime ya? Ụkọlọfue. Protest ya mere n'ime Nigeria. Kedu ibe emetere n'ime ya? Ụkọlọfuelu na ngalọnụ wee metere na protest. Wee jụwa unu ajụjụ. Unu nwezikweli gudu lida ka ọ bụ ndị ọchịchị? Unu nwezikweli ndị gudu lida ka ọ bụ ndị ọchịchị? Ndị na-achịgbu mmadụ achịgbu alụ ememe ọzọ. Prọfeti ndị egwu na n'ihi Aruvaluezeama ọmụ na-egwu ọmmanwụ na-agbalị ọra n'ihi mmiri ezogbuo m. Protest ya mere n'ime Nigeria. Nna-ajụ kedu ibe eme? Ọdalegbu anyị ga-egbu ọnwụnye Igbo mụrụ mụ. Amagoro m ka ọ ga-adị. Sijedu n'aka nna m ndị Kanu ka akpa ka e ga-eme ewuwa na 2025. Ndị isi emeli ndị ọ dara aka. Ọ na-akwakọ Igbo egwu. Ibechili Nigeria. Aya na-abịa. Ibechili Nigeria. Aya na-abịa. Ọmụ na-egwu. Ọkwa onye bulesu ebi ya ọkụ. Si enwezire n'u Nigeria. Si enwere odu Nigeria. Ibe niile emega sepa. Ka anyị chọọ ka e ga-eme ewuwa. Mmegbu na na-emebi. Yewe ndị ọnụ na-egwuli Igbo nọ n'ozikwa nso. Unu nọzikwa nso. Ọ mmadụ ka bụrụ jebe obodo ejebe. Ilili ude agadi nwanyị da nda ada na Nigerian gọọmenti. Ọgwụ ọjọọ bụ n'ọnụ ewuwa. Lele egwu na-etiri ụyọ ga na-agba. Egede na-eti ihe nna. Akpọ kalete naija ya dunu maka zọba. Dumaka zọba na bụ aba abịbịa mmanwụ kwụnọ. Ọmụ na-ekwu kelebe obodo anyị nọdụ ibe. Ụmụ ogbenye na-abụghị ọgaranya n'ọnwụ. Bamụ ka e ga-eme ibe. A na-etinyezi ọnụ na buredi ndị mmụọ ogbenye na-atọbulu nri ndị ọcha. A na-ekwurozi okwu bured eberebe egbe n'ọzọ. Kedu ibe kwalitinye ọnụ n'ime Nigeria? Akpara isi 1000. Gwa m ibe anyị ga-emewu. Nuka iti ake ka ha bịa keke Nigeria. Sigụwa raba iyo ewuwa. Sigụ kana raba.
a ga-emeli nne ya n'ahịa a ga-emeli nne ya na prọfeti ndị egwu na-ana Igbo ọmụ na-egwu Igbo gwere ga na ihe ewe ha ụwa ọmụ na-egwu Igbo niile ihe nna ife na-emeli ntaja bụ ọgwụ ibe egwu kwụ n'ọgbọ aja na-abịa egwu eme ka akpa ka e ga-eme ndị 2025 ka egwu bụrụ n'ọjije iri ure ụwa nna m nwanna kedu Ziki nwa Naijiria emego pata omego nke ọ ga-eme wee ka o wezi ewue ndị Igbo emezie ike mba emego odumogu gbaba egbe egbusi ihe Igbo n'ahịa o mere ka oge ma ọnwa ekpuwe ike mba ọna onye na-ekwu n'Igbo chijedunaga nwa m nna m ndeka bụ ka akpa ga-ege ube kwo ụmụ Igbo okwe ntawa unu na nnukwu ibe nne ijedizo ọkalaeze okelu n'anya kwutela eze ọmụmụ na-ekwu onye jere Igbo ka Igbo na-egbune onye nwere ọgwụ ka ọgwụ na-egbu kedu ibe ga-eme ụwa nwata mụta ụzọ mụta mkpali ya ihe ewe odezulu aro na ngo na-eri eke na njeje mmanwụ abịa odezulu ụzọ kilikili awụwa agbanabụ ọbịa gbanabụ ezu nọma mbala ọmụmụ kwụ n'ọgbọ onye ya lili nne ya ha ya na-eliri onwe ya egwugwu oje mgbe enwe ile nye aka anyị ga-eje obodo gbamiya m ga-eme ụwa etinye okwu nwa ọnụ unu na nnukwu ibe agbagobu unu n'ọbụ onye ala bụla amụma tupu agbago egbe ebi ya bụ unu na nnukwu ibe nne ya na-abịa ya na-abịa n'ọbụ onye ala bụla amụma tupu agbago egbe ebi ya bụ aya na-abịa ya na-abịa ụmụnne m ndị Igbo akpa ka e ga-eme ibe ewuwa ejide abịa prọfeti ndị egwu Igbo ji ama atọ abịa ọkwa mmadụ na-achị n'obodo a ka ọ bụ anụmanụ onye ka razili na Naijiria ka nna ju Rauda everywhere n'ime Naijiria eziokwu adịrọzi n'ime Naijiria toligoli wee jụwa kedu na-ebulu na na-eje kedu bulu ka na-atọ abịa mmadụ zụrụ azụ ma ụlọ adịrọ n'ime ya kedu ibe ọ ga na-atọ n'ime ya ewụwa oligili dọta Igbo niile ya dị m egwu ekene ndị na-eme amala n'egwu ike Naijiria gụọ m unu na nnukwu oke solu mgbele ma mmiri ọkọtalụ mgbe ọ ga na-akọzi na oke iligilata ya ji m egwu wee jebe Amerịka onye ka m ji jee wabụ ha ji bụ oke nwa m nwanne ogbe ego Meka Morgan nwa m Meka Morgan nwanne ogbe ego ya lụsị mmụọ bụ ọka ojimata eme ọga ọsịsọ gị ka anyị na-akpọ onye kwere nkwa ga-eme nkwa ojimata eme alụsị ndị ụmụ ọgbọ ọka egwu na-akpọgo ọ na-agụrụ ọgwụ ọnụ ndị oji moto melọ ọ na-agụzi ọgwụ ọnụ ibe o mere erige biti moto Nigeria Limited bụ ọkaka alụsị odenigbo ode n'olu bịa weli ọmụmụ na-ekwu ọmụlibo dịka okwego onye mma ọgbọ ọka nwoke mali mma ka nwaanyị Meka Morgan bịa weli onye ka anyị na-ekwu egwugwu keneli gọvanọ Anambra steeti Tobi anyị na-ebi ya ka amụma gọvanọ Anambra steeti Tobi ka mmalị ma ọ bụ gị ga-edozi obodo edozi onye ka anyị na-eje na Anambra steeti ya eji m egwu nwere onye ike anaba ncheja abọgwụ ebe a mụrụ m onye ka ndị ije ncheja abụọ odogwu Igbo na ndị a ka ndị nata ihe ọhụrụ
nata njaja bọọdụ yo chifu chukwu ma okwu pila ndị nteje niile ewuwa pila nteje na ndị pila na nteje odogwu nwa m odogwu nali ndabili onye ka a na-etu oji chukwu bulu ụzọ wanụ na ndị ya nwa m oji chukwu bulu ụzọ iyo nwa m chukwu ma ọgwụ kwa egwu kenele gị jisi ike na ọdị na-eme iyo mmadụ ga-abụrụ n'izu ọlụ egwu na-aga n'iru egwu ejebe ebe ka egwu nwa na-eje teja bọgụ ka ị ga-eme ka anyị chibe ihe ọrezulu ọhụrụ na-enwe wepụ maka odogwu igwe chukwu ka nnebo igwe igbo na ngola niile igwe igbo na ngola bịa oyim igwe igbo na ngola nwanyị vita ncheja bịa odogwu igwe na ngola bịa n'ịnọ n'egwugwu onye emegbulu na-emegbu n'ahịa ọ ga na-achọzi nọ n'ahịa na nnukwu ya jikwu egwu igwe na-achị ndị na-achị igwe igbo na ngola oji ebe eme ọga oji ego eme ọga ibe imele erike oyimujide ka iji ọ mmadụ ka eji ido obodo na egwu akpọ ike ezigbo mmadụ nna m ndị nwa bụ ya odogwu nna m dogwu ego nchaja bọọdụ ka anyị na-akpọ onye ka a na-etu akwụkwọ ego na-ana ntị mmadụ igbo oge ya egwu na-akpọ unu anyị dị n'igbo dị n'oyibo unu jebe ije unu lọta ndị nọ na mkpa o chukwu ga-agwụ unu ụgwọ ọ mmadụ na-egwuo na ọ bụrụ mmọnwụ na ọ mmadụ na-egwuo mmọnwụ ekpebụ ya digiride adị ụwa ibe ekwulu ka e na-egwu oyim akwụkwọ ego onye nteje na egwu daalụkwa egwu ekwunye nye ka m na-achọga webụ oke nwa oke nwa ga m na-achọga onye ga m na-ekwu maka ya oke nwa ezigbo mmadụ a na-adịrị bụ nke ka anyị na-ekwu iwe onye mere ekwu chief chukwu nwe ike ọka bụ ezi nwa nke ka anyị na-anọsoligwe na ngola bịa egwu nwa na egwu eme nke ka anyị na-akpọ anya ka a na-etu Don Caesar n'ime nteja bọọgụ nke ka anyị na-akpọ iwa ihe awụwa mmanwụ dalibu mmanwụ abata iziga ọ bụ ka ọ gba naanị ya Don Caesar bụ ya afụgochi ifu na Ghana anya ka a na-etukwu afụgochi ifu na Ghana dogbu nwa m Don Caesar bụ onye kwuru ka e na-eme mmadụ ka anyị na-ekwu na ọ bụrụ anụ ka e na-ekwu mmadụ ka a bụrụ n'izu ọlụ ọmụmụ na-ekwu egwu na-aga ọdana anyị abata egwu nwa akpọba oke nwa chief Rollins Ikeche nwanyị ibido anyị ya ga igwe nwanne ka a na-etu igwe nọ n'enyi na bọọdụ igwe mgbe gboo igwe ezula ezuchia egwu kenali haba nwa m igwe nọ n'enyi egwu na tụrụ ọbụ obulu ụzọ jisie n'ike ụmụ nteje ego ọtụ n'ụlọ ọganiru onye abụta ata ka abụ na ya echi ihe ọhụụ lọtakwanị ndị nọ na mmadụ bụ na-abịa zụrụ azụ egwu nwe ejebe na nye ka nji ije na nda egwuo ihe egwu ya ka nji wee na nda egwu kwali nwayọ onye amanụ ke nwayọ wepụ maka ọya anyị chief Ikenna haba chief Ikenna ọrụ egbu na mmụọ
onye ka a na-etu mkpakala na mkpakala na ikemu mkpakala mala ọzọ na ikemu egwu abịa abịa ọgwụ ka o ji eli onye ka o ji kalịsị ya mkpakala mala ọzọ ewuwa na nnukwu ibe o ji ọgwụ eme alụsị ozi Igbo ndụ na ikemu ndị ka anyị na-akpọ mkpakala isi na-abịa mkpakala isi na onye ikem na egwu ahịhịa unu na nnukwu ibe odogwu meli ndị ilo na-esi ngo na ọ ga-emerụ odogwu emego ibe ndị ilo na-esi ngo na ọ ga-emerụ ibele wee mee ndị ili ya abọ wee sagbuwe ndị ili ya onye ikem na egwugwu ụdalibu mkpakala mala ọzọ ọmụ na-egwu egwu kwali nwayọ oji nwayọ a na-alụrụ arụ a na-edozi akụ ya nwanyị mma yeze nwanyị mma ya wengi ka nna akpọ idegwu igbo ya melike emegbu oyimike Moses oyimike Moses na kontongoro Naija steeti ka ọ na-atụ ya na odozi akụ ya Adamu Chidimma ọrịa egbune m ike Moses egwu abịa ewuwa nyabada anyị na-egwu ọ mụtali nwoke ọ mụtali nwaanyị ọ mụtala oyimike Moses nwoke ọ mụtali ya nwaanyị eze nwaanyị akwụla rala ogelimala obi ya ọdobe ebilibe mma ana m ekene dị ọkpale odogwu nwa m ka m si ya Chukwu ike Moses dị ya weli ya na dọta Chisom ọrịa egbuna m ndị bụ ike Moses egwugwu kenelu ana m ekenekwu pa ike Moses kpakala gbala enyi na ikem haba egwu abịa ose na na ndọ dị ya ose na na ndọ na ya wee egwu kenelu ana m ekene odogwu omego bịa ewuwa alụsị nwa m na-adazi ataja alụsị nwa m na-adazi na-abịa odogwu nwa m alụsị eze ụzọ chief Ibeanyị bụ n'ike alụsị eze ụzọ na-adazi ọnụ na-ekwuli Igbo na ka ọ lali mbọ onye ọcha emeri ga-abịa onye ọcha Igbo niile eje na n'udo onye n'ụlọ bụrụ nwanne ya alụsị eze ụzọ Igbo alụsị eze ụzọ adazi anajide oyimụnna nna egwu nwaga ana m ekene oke nwa haichi Duku ambasado na-adazi gadi ka anyị na-akọwa gadi ka anyị na-ekwu ọ bụ chief Oyimuchukwu na-edu unu na nnukwu ibe nnukwu Oyimuchukwu na-edu onye adaza Eze Chinedu onye ka nna akpọ Eze Chinedu Chukwu ambasado ya oke nwa dị ya Chukwu na-ede eze nnọọ odogwu oji moto eme odogwu oji ego eme odogwu eji na-eme egwugwu uke n'elu unu egwu akpọba nyeka ibido obodo ọ bụ maka oke nwa ebe ka anyị na-eme ezi owele ka anyị na-eme alụsi ezi owele niile oke mmọnwụ ogbozi na-egwu Chief Simon nwu ya nna ezi nwanne Magiki manụ n'ezi owele bịa alụsi Igbo na kotongwura ndị ka anyị na-akpọ ibe ojimoto eme ojiri isi eme ibe o mere erike batịrị import and export ka ọ na-eme unu na nnukwu ibe alụsi oji visa eme onye ka a na-etu wekanụ mee wanụ n'ezi owele niile ọkanụ mee ewuwa ozuru mee na ọ bụrụ dị ọkpala ọkanụ mee n'ezi owele
Yaro nenga ne riaka na nante kele talimu bam kanje mawa yo yagu nwa koba engineer itesu tudu no john itesu on nampo eba ina esi teli itesu tudu on nampo okibi yamma alusi mbi segu abia duru kalisi na egu na ogo duru kaisi amara mumu hajalo ndomo demma onfaliva nana wuro duru kalisi egu gu ganeli wonye mbisa alusi mwali Igbo Oranyi kenelu Obi Igbo kedibunu n'ọchịchị Naịjirịa Obi ọcha butelu uche onye egbu na nwanne ya ebube dike egwu nwe bata eto nye ka njide abata eto yo akunna tani gala oya uya wada mọnwụ na-egbu amosu egwu ada tani gala na oke nwa nwa dibịa alụsi egwu ada owu onye ji amatụ na abata eto egwu jeli yo ewo